Eba ekelekwa m ụlọ. Ihe oge meda anyị obodo le anya mara. Ahụrụ m ọtụtụ n'ime ndị mmadụ ha ekpebere na onye nwere ike idobere ndị Igbo akwa ihe a na-eme ha na Lagos. N'ihi na agha eyiri ya so na ga-enwe mkpọ. Ọ bụ ihe ọjọọ na mmadụ ga-atọ na mmiri ncha abanye n'anya, mana ndị Igbo nọ na mmiri ncha na-abanye n'anya. Tutu m abịa kọwara unu ihe gbasara ịkwatusi Computer Village, the update and the read truth and fact and figure available to me, but Pico achọkenere m ka unu lee ihe ngụpụtara na akwụkwọ nsọ, ihe amụma ahụ amụma eburu gbasara ndị Igbo. Ihe anyị kwuru exactly what is happening ala Igbo. Biko legote ihe anyị dere na Bible, legote ihe anyị dere tụma agụpụtawara gị ihe kwere gị update na enwena na-edemolish wela Computer Village, part of it, not all. Lee na ihe anyị dere na akwụkwọ nsọ n'ọhụrụ ya. N'ọkụ Igbo ọsọ na-elegidekwele m anya na adịghị ochi, n'ihi na ọnwa anwụ mere m ka m wee dị ochi. Ụnụ mana I will the east, I will from the eastern region. Anwụ kwara wee ebe anwụ ka anwụ chapụta ya sị ọnwa anwụ mere ka ndị ochi. Ya ga n'ihu asị na ụmụnne m kpọrọ m asị, n'ihi ụmụnne m na-ewere m iwe, n'ihi mwe nke ụmụnne m na-ewere m. Ha eme m abụrụ na onye ga na-arụ ala obi ha ka m mee ka obi dị ha mma, ma ga-arụwara ha ala ubi. Ma dịka m na-arụ ha ala ubi nke m onweghị mkpa hapụ ya ya na ala n'iyi. Ihe a bụ ihe gbasara ndị Igbo. Ndị anyị na-asị ha iwu kọtara one Nigeria eji ha anya m ahụ anyị iji wee mee ka udo dị. Mgbe e diklachara agha ejiele anyị emuvuzie gazie na-aga develop Lagos, ebe akpa ha ebute Lagos headquarter of Nigeria, kudochikwa na-ewe ha na anyị ka na ọnwụ na Lagos, obodo niile nke a na Nigeria otu aka ndị Igbo si banye na-arụ ha obodo ha. Siti niile ịnọ n'obodo Nigeria ugbu a onwe eke aka ndị Igbo na-anọ na development, ụfọdụ 70%, 50%, 80%. Mana ala Igbo anọ na mkpọkpọ ebe. Ọ ihe mere anyị ji na-akpọ ka anyị zọtawa n'ụlọ ya dozie ala Igbo. Biko ngwa lee na reaction people na-arị ya based on Computer Village a demolished. Ka lee na the video. Ụmụnne m owe mụrụ m ọmụ abụghị ụlọ Sunday nwe ụbọchị na-ekwu na anyị nọ na-alahụ ụla that 12:30 AM akpọ anyị na ebe anyị nọ na Computer Village na under demolition. Ihe abụọ phase 1 and 2, the largest plant na Computer Village nke Lagos, and ebe a na ụmụ apịasị so ebe a contain over 5,000 business owners and over 1,500 shops. Maka never contain 99% of ndị Igbo. Onwe ha anyị emehọ. Anyị ememe to the governor. Ka have na elder gwa na no problem. 12:30 AM this morning. Kanda abịa. We na pa anyola. Ya ga-esi ndị dị mmanya. E hụrụ ihe onye a na-ekwu otu ha siri wega mmemme gọvanọ asị ha nsogbu adị, asị ha no problem. After everything, they still went ahead and started demolition. But I have a problem with you. Mana ndị Igbo ụfọdụ n'ime ụlọ aga m edoziri ụlọ ahụ ya na-ekwu you deserve it. Enyego notice of this demolition. Ihe na-agara ibere gọvanọ ka ha bi demolish. Mmadụ gwara anyị na enwere reason for the demolition, substandard or whatever it is, for noise pollution. For instance, they go to onye nke ahụ all these ladies when they do demolition. I don't know how to just lead it and I will continue with it. No, na akọwa onye nke a na-akọwa na because of substandard and the maybe expand the market. That's not him occupy every other places in the Computer Village and plus noise pollution. So the government that decided report with one unknown reporter. Now let's give this a valid time. When I watch another video about the demolition, the man go past the room here.
coordinator ndị ọhaneze ndị Igbo na another person ọkwa ndị Igbo anyị report ha gara nweta na gbasara ihe gbasara this demolition. Ọnwụ na m ngụpụtachara unu ya kwucha ya ma akọwakwa unu ihe mụnwa chọpụtara n'ihi na amara m ọkwa ihe ndị a na-eme ugbu a 9 months ago. See what we have to do. I plan one minute to get to my life. So we watch at this second. I'm on your yeah, largest plaza when I come to place. Over 2,000 for shop and over 6,000, 5 to 6,000 traders. 12:30 a.m. this morning. A lot of us in December. Something like East and what I need. Budodi never start the Bama or the Barabu. How will he start? He cannot the lamp or do the right thing. No matter how far you have gone in a wrong, you can never make it right. You cannot compare the distance you are pushing in a wrong direction for you to get it right. What is the wrong direction? You left your own land and you are building another land. It's the time to come and build your home. That is the final problem. Whether or malicious demolition, whether more renovation, Igbo, measure and so when they go on, when I look at both the malicious, this is single person that just sits for a particular spot which was condemned by all. But this one is being we are getting a report I'm with them from Ifeanyi Akubwe, PAPDA, President de PAPDA, PAPDA, PAPDA. I'm the full meaning of PAPDA. Also, the news being spread around this video is not entirely true. Computer Village is not being demolished, rather certain area in Computer Village which is owned by POA. POA means Police Officers Wives Association, has been segmented to be potentially brought down due to poor construction of the properties in the area. Private developers are working hand in hand with the POA to take down buildings that are owned by POA to build a better infrastructure. Also to add, this topic, demolition of certain area in Computer Village, has nothing to do with Tinubu or the state government. It is not born out of any form of prejudice against Igbo people in the market, because that area owned by POA houses different traders from various tribes in Nigeria. It is simply a decision between POA and the private developers. So please refrain from spreading false tales. The entire Computer Village is not being demolished. Just a certain area of the market will be brought down and rebuilt. Thank you. Ifeanyi Akubwe, PAPDA President, PAPDA. That is from his own angle. Then let me read for you another person's own report. This person is, his name is Everest Okenwa, and he has this to say. The specific issue resolved around the Power Plaza, which is owned by the Police Officers Association and consists of 300 shops. The plaza was initially built under the leadership of Mrs. Tafa Balogun, the wife of the then IGP, Tafa Balogun, and it is customary of the wife of the Inspector General of Police, IGP, to assume leadership of power whenever there is a change of IGP. The new IGP was
take over leadership, Mrs. Balogo, after building the plaza, allocated the shop to power executives who maintained ownership of the plaza till date. However, there has been dispute over the ownership and management of the plaza, particularly regarding the allocation of shop to members of the power executive. In 2019, there was an attempt by the wife of the then IGP to take over the ownership of the plaza, but the existing traders and original owners resisted this move. Subsequently, the wife of the current IGP and the executives sought the assistance of developers to take control of the plaza, leading to the legal battle. The trader obtained the injunction from the traders, obtaining from the court, preventing the demolition of unauthorized changes to the plaza. It is important to note that the current chairman of the plaza is a Yoruba descent, and the plaza is occupied by individuals from various ethnic backgrounds, not exclusively Igbo. Despite the diversity of occupants, the issue at hand pertains to rightful ownership and management of the power plaza. I will continue to monitor the situation and provide you with any new development. Thank you for your attention in this matter. Sincerely yours, Everett Ozonwoke. Now, you must have listened to the report from these notable individuals who are not biased in their reportation. But where I have problem is number one, why going by 12 midnight on the day people are still celebrating in their home? Many of them travel to their home of origin, whether they are Igbos or different ethnicity, they all travel. Why go by 12 midnight? When I ask that question, somebody says yes, because attempt to go in the daytime to demolish has been resisted by the shop owners. It has not been easy. That at a time it will end in altercation. Sometimes you see battle, throwing of tear gas, and many of them. So to avoid losing of life, that's why they went at the midnight. Number two, my reaction to this particular report, you can see that two elephants are fighting, the grass are suffering. And who are the grass? Those owners of the shop, which majority are Igbos. Now, based on all this fact, whether it is done by the government, and the other one told you earlier that he went and met the government because no problem. No, in other words, the government could not explain to them this. We don't have hand in this. They say no problem. As that guy, the first video you watched. In other words, the government must say, I don't care about you people. Let them, they have already done, don't want to do what, don't want it. They have already planned what they're doing. They should continue with it. Who knows? But in a nutshell, Igbo, let's come home and build our home. I will not feel pity for any demolition further in Igbo. No, because most of the places you guys spend heavy amount of money. Some even cover some swamp area just to have space in Lagos. Lagos. There are many places now. Somebody will occupy behind airport. Anambra State. He's looking for people that will come and occupy. I'm with a computer village that was abandoned in the Boni State, which we are working how to revitalize. Let's reconnect that computer village in Lagos. Buten Ebony. Unajo. Join hands with us. Can you here na Igbo? Can we insecurity? Insecurity. Madedika innocent. Company na ala Igbo. Groceries. Company na ala Igbo. Chikason. Obi Kubana. Ogawala Abia State. Igaga mepe or business ya. Ọtụtụ ndị, many of them ha nọcha ala Igbo. Ha Chukwu na-enyekwana ha nchekwa. This insecurity, we can handle it. I have an intelligent information how insecurity can be handled. Ever since I may establish this Igbo, people from Ndana Lugasi Naga Habwana, Undibo non part of them are contact to go a discourse, go secret how to handle insecurity.
mana m chọrọ ka dị ndị okwu na-eru n'ọnụ chọrọ join ya hand with me we will deal with insecurity n'ala Igbo. Ụmụaka ha ụmụ anyị enwere ihe ị ga-enye mmadụ ya ekwugharị ọnụ. Ama m ihe m na-ekwu. Ndị Igbo ihe na-akụ gbagbo ka lọta n'ụlọ. Vidio etela ogologo achọ which is against what I want, but all the same ọ ka nwee ike state the fact that agwọ nọ n'akịrị ka m hụ na ọchụ kwere ekwe ma were ekwe, because anụrụ m vidio Tunde Bakaro mere na ebe ha kpọrọ ha si na ndị Igbo azụọla ala niile. Ọ nọ na vidio, ọ nọ na my page, azụọla ala niile na a ga-eme ha ka ha pụọ. Ya jụọ ha sị ha ji egbe wee zụọ n'ala akwụ na olesịrị ha nara ego. Ihe ndị a kwesịrị ime ka ị mara na there is something cooking, weda ma power ma ma papa ma dada ma panda ma branda, ihe ọbụla na ọ kpọrọ ya. The bottom line wụ ndị Igbo ga-alọtawa n'ụlọ, because ọwụ na Igbo ruo ụlọ ha edozi ala Igbo ga-emesịa nụ. Aka m bụkwa Jovika. Ndewo.